Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. A sị m ka chi tata bụ afọ fọtara anyị ihe ọma. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple, bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, na onye a na-akwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị tata bụ afọ, asị m na ndụ anyị ga-adị. Asị m na ndụ bụ ọ na-agụ onye ọ na-agụ ibie, onye a na-ana nke ya na onye n'afọ. Asị m na akakaka ya amaghị na jijiji ya amaghị. Asị m na anyị ga-adị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Asị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị. Ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome. Asị m na anyị ga-alụ ka ọkụkọ ma rie ka elefant. Asị m ihe ọma ga-emere anyị. N'ihe ọ bụla onye na-eme bụ ihe o ji akụta ego, na ọ ya akụta ihe ọ na-achọ, na ọ na uwe ego ka anọ. Asị m ego bịaba na anyị gbuo n'ihu na anyị ebute mma, anyị gbuo n'azụ na anyị ebute mma, anyị gbuo n'aka nri anyị ebute mma, anyị gbuo n'aka ekpe anyị ebute mma. Asị m na ihe ọma ga-emere anyị. Onye sị ka ife anyị na-eme amenwu isi were isi onye achịrị ka ihe anyị na-eme enwe isi. N'ụbọchị tata, isiokwu anyị bụ ihe what you must do, what you need to succeed in life. What you need to succeed in life is goodness and mercy, not evil act, not ogwu ego ma ọ bụ Okeite. Ị ga-enjoy ihe ahụ ihe isiokwu anyị n'ụbọchị taa. Ige ntị nke ọma, ihe aghọta ọfụma. Ọ is a life changing topic and lecture. So ị na-erecha vidio atụsara ya ndị ọzọ. Mana before gaa n'iru, ọkwa dị oke mkpa bụ echefukwara na o nwere aja anyị na-achụ na Ugochi tubelu na temple kwa ọnwa kwa ọnwa. Nke ọnwa Mee na-aga n'iru, o bido na May 8. Ọ na-last for 14 days. Emesịa 14 days a wee mechie. So nke a bido na 8 ga-akwụsị na 21st. Ya bụ 21st ọnwa, maka na nke ọnwa pụrụ iche, maka na ọnwa aṅụrị ka ọ bụ ọnwa anyị ji eme festival, ọnwa anyị ji eme celebration. Jee celebrate mmụọ niile na-apụ apụta na Ugochi tubelu na temple. Maka ihe nke ọnwa efi ka anyị ga-eji wee mechie, mezie saraka. Emechaa 21st ya nwa, achụ aja dị iche iche, kwubie okwu dị iche iche n'isi ndị enyi anyị niile all over the world. Echefukwana na distance idebe barrier. O nwere ndị ji ọrụ ka a chụọrọ ha aja dị iche iche na ndị anyị ga-akọrọ ụfọdụ iche iche, ma chidoro all over the world. Anyị ga-akọrọ ụfọdụ ụbọchị anwa, oke ọfọ ya pụtakwa. Ọ bụrụ na anyị mesịa nke a, ndị niile si oru n'Igbo, ndị ga-esi ebe dị iche iche ga-esonyekwara anyị. Ebe ị nọ all over the world, ị nwekwara ike ise ndị mmadụ wụta petition. Ihe anyị na-edewo petition, written petition of your prayer request. Maka ndị enwere ike wee sonyere anyị na ya bụ aja. O nwere ndị sonyere anyị na aja nke bido na 8. Mana o nwere ndị enwere ike ha emitro up. Maka ndị na-etu a, ị bịa with ya petition ọ ise ndị mmadụ. Ọ bụrụ na ọ bịa, anyị nwere altar ebe a ga-ejedebe ya bụ petition. Ọ bụrụ na anyị kwuchazi okwu, we brought them. Okwu bi okwu n'isi ndị mmadụ all over the world. You are all invited. Ị na-anụ ala this my voice, you are invited. N'ụbọchị anyị bịa ọgwụ afọ na anyị kwadoro akwado na nke ikpeazụ a. Ọtụtụ ndị enyi m ga-esi ebe dị iche wee bịa nọnye n'ụbọchị anwa. Anyị mesịa ya na that 21st, mmemme ya ga-akwanye ruo 22nd. That 21st bụ Saturday. Ọ bụrụ na anyị chụcha aja niile anyị nwere ịchụ, ndị egwu ga-agbakwa. Anyị mesizie ya mechie n'abalị. On Sunday anyị bidokwa. Ya bụ Sunday anwa ga-abụkwa nnukwu ụbọchị, maka ndị enyi m dị iche iche ga-abịa. Ụbọchị anwa egwu dị iche iche ga-agba, live band ga-anọkwa, ndị mmọnwụ ga-agba. Gaa ụbọchị ụka ka ọ danye. You are all invited. Ọ bụrụ na ị ga-abịanwu na Saturday, bịa Saturday nọkwa Sunday, fine. Ọ bụrụ na ị ma abịanwu ịtọ, ọ bụrụ na Sunday ka ị bịa, fine. Mana ụbọchị ọbụla ị ga-abịa, bishọ na iri eri wee nwụrụ, maka na anyị kwadoro akwado. Ka abụ ọkwa dị nnukwu mkpa. Ọ gwazie ihe bụrụ pressing need gị, ị chọrọ ka anyị ọrụ anyị kwubie okwu n'isi ya maka ụbọchị anyị, chaatị m na WhatsApp 0805 7837672.
dịka isiokwu anyị si wee dị, akụwago m ihe anyị na-ahụ n'Ugochi tubelu na tempụl. Abụ onye isi nchụaja n'Ugochi tubelu. Anyị na-agba afa mmiri ebe n'ụkwazi ọrụ mmụọ dị iche iche. Kwukwazie na my mission is to help people live better life. Now, n'isiokwu anyị bụ for you to, if you don't like what is happening around you right now, and you want things to change, believe in me, what you need is mercy, goodness, and blessing. All that we need. You need any evil act to succeed in life. You need ogwu, you need Okeite. Those things are the money. See, there are some certain things in our chalk you liberate your money. You tangle yourself the more. Can you need to be very successful and do about one? If your may have about restitution, may reparation. Bido na mbụ kwetagoro na ọnọdụ ịnọ ihe amalị na ọnọdụ ịnọ adịrọ mma, then start to amend. Kedu ihe kwesịrị ime? Ụkwụ na enwe batago n'ọdịnala ma ọ dị batabeghị n'ọdịnala, mana ihe na ndụ gị ghọtaghị ya. Ihe izi ị ga-eme bidogoro gọba ọfọ, maka na nwatakịrị ọbụla who refuses to learn the language of his parents, believe me, will suffer, because it's just a matter of time. That child will be isolated. I got cut here off. It's a duty of any child to learn the language of his parents. Nice. So, you as a human being, you must learn the language of nature. You must learn the language of your forefathers. You must learn the language, the laws of nature that governs the universe. Because it's only in knowing this you will not make yourself an enemy of nature. Some of you are into challenges of life because you are running at the anti-clock against the natural wills, natural laws that run the universe. So for you to be in good terms with the laws of nature, one, you understand the ordinary. Ordinary many times. Ordinary a way of the mmadụ si ebi ndụ, agbụrụ si ebi ndụ, dị ọkụ tọrọ ọkụ. Ị bụrụ onye na-agwọ ọgwụ na-anara mmadụ okie na-enwe ekworo, ị bụrụ onye ọdịnala. Ịwụ naturally ewu kerima or woman. So, and that they know ya ọgwụ a na-eje ụka na-anye ndị mmadụ enye udo na-agwọ ọgwụ na-egbu ndị mmadụ, ma ndị onye abụrụ onye ọdịnala. Ọ bụrụ mmadụ nọ by their fruit you shall know them. Onye a ga-abụrụ onye na-asụ nsọ anị, ọ bụrụ onye na-asụ nsọ anị ebụrụ onye ọdịnala. So he ga-eme ebido gọwa ọfọ for 21 days nkụzigo. Ya na ebido ebe nkụwa dịtụ mmadụ ga-esi bido ego ọfọ. Ya ọ bụ dị preamble, ya ọ dị mbụ na mbụ. Mgbe ọ gwa na-eche ego ọfọ na ị ga na-efesi east. Gwa ka ị ga-esi wee mee ebe east. Ị nwere ike ngwogoro nọ n'ime room gị, nọ na open air. Because ka ndị bi na township, ihe nọ n'ime ụlọ gị, nke nọ n'ile wee kesị na-egwọwa ọgwụ. Ị nọ n'ime ụlọ gị face the east. Even while you're inside their room, 4 corners of your room will ever face east. Ebe a ka ị ga nọ nwee particular time gị na mmụọ ji aka abụ ebe anyị ji abịa ekwubi. Otu a ka ihe ebido wee gwazie chi gị na ị chọrọ ka ije duo esi ihe na-eme na ndụ gị. Ya kụja direct ya gị too ezigbo onye ọdịnala ga-agbara gị afa. Ịgbasịa afa, ihe afa bụ spiritual lab. Afọ abụ onye kwetara, yes, I'm sick. Maka na onye ahụ adịrọ eji ụlọ ọgwụ jee gbaa afa, jee mee lab, ọ mara ebe ihe na ihe. Maka na onye amara ebe ọ na-ebụrụ onye amara ebe ọ na-edojebe. Ị kwesịrị ịmalite ebe ya challenges, ebe esi amaghị ikpe na mmụọ. And ka ihe eji nwe ya wụ na afa. Na example, mmadụ na-eji ụlọ ọgwụ na ọkụ na ahụ adịghị ike, ihe adịghị aga etu o kwesịrị. Ije lab asị nwere diabetes, ịkwụsị iri ihe ọsa, ihe oso, get this that sugar. Because when you keep eating those things, you keep aggravating your problem. So n'ọdịnala, ị ga-amalite ebe problem gị site n'ịgba afa ka ị wee mara ihe ndị ahụ ị ga-akwụsị ka ị ghara keep on aggravating your challenges. So ọ bụrụ na ị gbasịara afa, asị gị example na chi onye ụwa gị chọrọ ka gị na ya dị n'udo, na ị ga-emedo ndị ichie na ngwurube nna gị wee ebe emegburu nwa ọkpụ, ma ọ ebe emegburu nwa dị ala, ma ọ ebe emegburu nwaanyị bịara ije eji, ma ọ bụ na
na ndị amoosu na-enye gị nsogbu ma ọ bụ na ndị mmiri gị, example na site, ihe ị na-ediri ime inwe ego rụọ ọrụ dị n'ụzọ gị. Mana ọ bụrụ na ị nwere ego akụzi n'ọta ihe mmụọ chọrọ ụgwọ obi tiwara etikwa na obi nwere mgbeke, ihe ị ga-eme bụ ibidogoba ọjị siche onye ụwa na ezumezu mmụọ niile na-agbaghị ụgwọ na iwe ikwetago na ya arụ ya na Naịjirịa ego. Ịgwazie nwaanyị emewere emewu na mgbe nna gị na ihe ịma na ya amakwaghị na o wutere gị na ihe na-etu a mere, ma na-ede sọrị na ịdịkwara na ime ihe ọbụla ekwesịrị ime ka udo obi dị. Ọ bụrụ na akwara ya akwara ya mee ihe dị na-ekwe ya gbapụ ego n'ikwere ihe niile ndị a, mana na ị ga-adụrọ bido wapụ ọjị, tụba nzu, tụba edo, ihe niile awụ libeshọn, ihe niile agba aja. Nke bụ eziokwu na ezi asụsụ bụ na imewe ihe ndị a n'obi ọma, nke bụ eziokwu, gradually ha ga-erutara ha. You will see money once you are genuine. Echefukwana na ọ bụrụ na ị na-aga ọfa, kaba ahụ na-edebe onwe gị ọcha, ime na mpịtọ. Mgbe ọbụla wegara ewere ose ọjị na-eti, akụzigo m ihe gbasara the benefit of sacramentals n'ọdịnihu. Were ose ọjị mkpụrụ ịnọ ị na-ekwubi okwu na-egwunye na mmiri ji asa ahụ, maka na ị nwere ike ibute ọtọ n'ọnụ ọrụ a. Ọ bụrụ onye nwa ihe problem, o nwere ike type of friends ya keeping bụrụ ndị na-ebutere ọrụ a bịa maka ihe ihe ị na-enwe negative energy mpịawa azụ na-eme increase. So onye ka o ji kwesị ka ị mara ebe ihe na-emebisi, ka iwe mara ebe ị ga-acharịrị ya energy and iyo biko. Akwụkwọ ndị ụka ọbịa kwuru sị na righteousness exalt a nation na sin is a reproach. Ihe ọ pụtara na mmadụ ibi ezigbo ndụ na-ewulite mba, na-ewulite individual, mana ihe ọjọọ na-akwada mba na-akwada individual. Ghọtara ya? Maka na mmadụ bụ mba, mmadụ ndị nọ na mmadụ ahụ ndị mekiri dat mba. Ghọtara ya? So ọ bụrụ na ịlaghị dakịrị ihe na-eme na ndụ gị, ihe ị ga-eme gbanwee agwa gị, chegharịa ma chigharịkwa. You must change and make amend and shift, because once you start spiritual exercise, you are shifting from your former position. You hope that Buddha is in a medium wave, na FM. Therefore, all the karma, all the nemesis that are supposed to hit you will no longer find you, because in the spiritual realm, you make go move. Now, ọ bụrụ na ị nọ n'ụkọ ihe na-esiri gị ike, ị bụ nwoke ịbụ nwaanyị, esi na ka ije mere ihe ọjọọ ka ị wee solve ya problem. Two wrongs can never make it right. Ise ọ bụrụ na goodness and mercy and blessing esoro gị, gị na ndị a na-afụrụ anya wee dị n'udo, ha wee decide ya na nke ikpeazụ na a ga-agọzi gị na ị ga-abụ ọgaranya iri efi. Nwanne, ije gwa ọgwụ ego ma wọkụrụ gị, ije zuo ori mbọsị ahụ ka ndị ya sekuriti egbude gị, itinye aka n'ihe ọjọọ, isi gị ọka ije tinye aka n'ibu ntụ ịba nga, nke ọjọọ ọbụla itiri ndị ọrụ nagoro ịma na free. Ghọtara ya? Ije na-eche na o nwere ndị mere ihe ọjọọ ọdụ ka ha na-aga n'iru, ihe ha ji aga n'iru abụrụ ihe ọjọọ ha mere, mana ọ biko o nwere ike nature at that particular time in their life bụ mgbe ha na-eri the goodies of their previous earth life or previous good deeds ha mere before ma ọ n'ụwa mbụ. O nwere ike ọ bụrụ onye edere akụnụba nwoke, ihe ọbụla o tinye edegoro ya na ọ na-erughara 27 years na ọ ga-eme ike in life, ọ ya account 1 million. Once 27 years, whether ma ọ nọ ebe ọ na-esere Igbo connection ya abịara ya mee ọfụma ego abịa. Ị nwere ike cheta na Igbo ahụ ma ajọ ndị ọ na-ebinyere ya ego, maka na eriri dị afụ beyond their nose. Ọ bụkwa nnọọ nwata nwaanyị, o nwere ego decide ya ka ya rụwa Rolls girl, maka na edege na millions ga-abata ya n'aka. O nwere ike ọ bụrụ ite njọ a na-emeri ya ọgụ, otu mgbe ego ya moto, nwere ike lụọ ọrụ ụlọ gị nwawo nnukwu iche nọ maka na Rolls ọ na-akụ ojipụta ego, mana ọ na-akara aka ya ije kụba nke were obere ihe a na-eme. Ịghọtara ya? Ị nwere ike isi ka ị pụọ, maka na chi abụ otu, ihe na-eso onye a na-esi ibie. Ị nwere ike binye isi ndị nwa akwa nwa ka ije gbawa akwụna ma ọ nwara ọzọ ọ na-alụ. Aka ndị ga-aba bụrụ aka ndị na-eri mmadụ eri, ndị na-agba mmadụ ọsọ afịa. Ịma ọnụ nwere ndị nọ n'otu, ịma ọnụ nwere ndị na-ahụ amamika m na-esikwu ya.
ịma ọnụ nwere ndị na-ewere ihe ọjọọ once ha krọsụrụ gị ịnago agbanwe ha anago ya ihe gbasara life wee rigo gị agbanwego gị bụrụ mmadụ ịmara ụbọchị ahụ ya asị ka ị pụọ na ibe gị na aka ndị ya abawo aka ndị ya eri ofu ndagba shishi anyị ghọtara ya nkwa a na-ekwe ha bụrụ nkwusa nwere nke emere eme maka na ejere ije mee na ibe gị na-eme mana ịma ọnụ ihe ụfọdụ ụgbọ ndị pechara ụzọ ha ụfọdụ nwere ike ọ bụrụ na goodies ha na-enjoy bụ because of ihe ya previous earth life mana ha eriri uru ihe ọma ahụ ha mere ha bịara nke a ndị ọga na-emerefa onye ọbụla ọgwụ ite ndị ọma na onye ọbụla na-egori emoto na-emebere salu ị pụọ na ibe na ofe ka erie gị ịghọtara ya o nwere ndị agbara ọsọ afịa esekwana ka ije mebe ihe ọjọọ na ndị ọzọ na-asụ siti chiawo otu o nwere ihe kpatara ndị ahụ ụfọdụ ji asụ siti maka na ekekọrọ uwe ekego na oge na-etu a na ha ga-asụ siti ha nọgoro na njọ sọsidi ha nọ na mma mana onye agbara ibe nwere ike iche na smartness ya by their bros ya smart o nwere ndị dị smarta mana ụdị ihe ọma na-akpọ ha ekwecha ha kwa nwere nke a na-eme bọsị ahụ ya asị nnọọ ka o bute milion ahụ bọsị ahụ ka ndị sekuriti ya nwụrụ ya ịghọtara ya mana gị nwere ike ibute nke gị na free so nchekwa na ya smartness maka na eriri eri dị afụ beyond their nose kpatara iji ewere otuto wee nye ekwensu si ọdụ ka ọ dacha ajọ omume anyị rụghị ọgaranya ọ bụrụ eziokwu kama na ị dị afụ ịmara na life is continuous enwere ndị a karịrị over onyinye amara ha na ngọzi ha kwesịrị ịnweta in previous earth life akarịa ya over nta nke a ha ebido ribe till when they exhaust that goodies that ha na-eri now then ihe ahụ ha na-eri a na-akụzi ajọ mkpụrụ ha na-akụzi na eri bụezie ha na ha ghara iburu ya na this world ma na ha ghara iburu the next world jee gbuo ebe mkposi jee wọcha bido ebe nkụzi gbasara reincarnation and karma ụfọdụ ya asị na our life no balance life no balance because you are judging the life with this present earth life but life is continuous onye abatara ije wọchị that karma ahụ nkwa ihe gbasara karma and reincarnation ị mara na onye abata na ọtụtụ ndị mmadụ nwere onye Chineke fụrụ n'anya iche ma ọ kpọrọ anyị iche mana whatever a man sow that God Galatians system God can never be mocked whatever any man sow so shall he reap so onye ọdara ya afụ onye ihe ọjọọ ya na-agarị ife onye agha si na-ego mmadụ he gwara data he gwara ezigbo mmadụ he ego ihe ọzọ nwụ na ozugbo o jere ịchọ nwaanyị ka ndị agha ga na-achọ di ihe ọjọọ niile a na-agarị bụ na na-eti ihe brother nke yes because ị na-ajọje brother from this present life ịma na enwere carry over debt but I can tell you ị bụrụ onye na-agba mbọ n'eme ihe dị mma mana ihe adịbeghị mma keep doing good instead double your effort chụba aja ime ihe mara nwantịrị mara ọbụla ịmana o nwere aja ị ga-achụ ofu aja ị chụrụ na nwere ike cancel debt iji nwere ike iteke gị 5 years to pay up mana aja ị chụrụ na cancel wee ọ bụrụ na iji bụ ụgwọ ya ere ya aka ahụ for 20 years 5 years ago for 15 so ihe ọ pụtara chụba aja ịchụba aja na-eme ezigbo omume aka can tell you na ntaramahụhụ ahụ ị kwesịrị iji wee eliminate all the bad things you have in stock nwere ike last 20 years nwere ike under 2 years nwere onwe o nwere ihe a na-akpọ symbolic redemption ngwa ụbọchị nkọwa gbasara kama na ihe ndị suyere symbolic redemption bụ onye chegharịgo ma chigharị ka ọ nwere ike ọ bụrụ na enwegoro accident onye a kwesịrị inwe mana n'ụtọ n'oche njigo chegharịa position maka n'ihi na edebugo na accident ya na o nwere ọya agbaji ụkwụ ihe symbolic redemption ga-eme bụ o nwere ike ọ na-agazi ụkwụ akpọọ ya ọbara abụọ ya n'ụkwụ o rere mgboda kama ụkwụ ahụ akwụsị na ọya agbaji ya agbajizie mana ọgbara apụgo ya n'ahụ ka e were nri mgboda kama dịbụ adị orede mana because na o chegharịgo chief to position in the spiritual realm that the punishment amadị so severe etu o kwesịrị ịdị maka ihe ọjọọ o mere the past ghọtara ya now ọ bụrụ na ama ịghọta gị ihe kpatara ihe m kọwara gbasara na evil cannot help you ihe jiso na evil ama help ka ị ghara iso na ndị a na-agba ọsọ ahịa o nwere ndị a na-agba ọsọ ahịa na ị nwere ike si na ihe na-esiri gị ike ka ị bụrụ homo
nwoke ibe na-eyuzu ime ọnụ ụfọdụ ndị ahụ na-acha nke ọnụgo nwe ivu mee enye peanut 50,000 100,000 wee na-ahụ n'iyi ụtarị ya. So ị nwere ike si nọ ka ije mewe ihe ọzọ ije amụọ ndị nwere ike ha bụrụ homo mana once they cross you, you are gone spiritually. Mara ịfụ na mkpa gị problem gị na multiply and other two more a na-eme entangle, more the rope of sufferness remain strengthened. So iji na maka ihe ụtọ taa baa taa wee wuru echi. Kama I can tell you na ị na-eme ihe dị mma ya with these goodies ya ka anyị gwa na ihe niile bụ mercy, goodness and blessing. If we keep on na-ayọ ndị afọrọ anya maka amara na ngozi na ebere, ị ga-afụrịrị a destiny helper. Maka ihi na aja anwa na ekpere ahụ ị na-ekpe na ụfọ ahụ ị na-agọ, ndị a na-afụrụ anya ga-asị ozugbo ha ga-eje metụ aka n'obi onye ga-asọbụ ya problem. Ọ mmụọ ga-emie. Ọ bụrụ na ije na-enwe ire ụtọ dị maka eji eje ayọ biko, ị na-ayọ ndị mmadụ biko n'ọnụ mana mmụọ esoro gị, ọkanyị sị gị na ihe ebugoro ụzọ nweta amara n'ebe mmụọ ezumezu mmụọ gị na-asụ ha eme nwụọ m iko n'ebe ị nọ udoro gị. Ọ ha ga-ejizi aka ha weda ma ị gwara mmadụ ma ọ bụ na ịgwara mmadụ. Ịgwa mmadụ ha ga-ejikwa aka ha paakị ya data ọgwa anyị gwara onye ahụ spiritual force, onye ahụ aṅa ntị ka na-akụ aka ege ntị. Ọgwa ndị gwara mmadụ ha nwere ike iji aka metụ mmadụ aka iri dị febụl. Ọ bụgoro na business of petty business ka ị na-eme 20,000-30,000 naira ya na afra ya akara a na-agba akara gị a na-akwụ na line. Ịma na ndị afra ya achọghị igosi. Start small. Nke bụ eziokwu na ọ bụgoro na akara ka ị na-afra ma ọ na-eghe donut ma ọ meat pie na-ebugharị mana ịyọtara amara n'aka ndị afra anya na anyanwụ meat pie ahụ ị na-ebugharị nwere ike ị na-ebugharị ya ofu cross ezigbo mmadụ o nyere gị aka. O nwere ike sị gị ka isi ebugharị ihe detu a ngwa kiri ihe ọzọ ị chọrọ ime. Ọ amara ga-eme ya. Ọ bụrụ ọgwụ enwere ike imewuru ya. Mgbe ị na-achọ ka ije gwọọ ọgwụ, ihe ị na-achọ ịkpata na ọgwụ ji akịwa ndị mmadụ azụ, ndị na-eji agwọ ọgwụ ego ma ndị na-eji agwọ Okeite, ọ bụrụ solution. Reason bụ na by ịgwọ Okeite ma ọ bụ ịgwọ ọgwụ ọgwụ na akpọrọ ọgwụ ego, hapụ afọ ọgwụ na akpọrọ ya akpọrọ uru akọ mmiri akpọrọ ya Okeite akpọrọ ihe ọbụla bụ ọgwụ. Ị ga-ajụ kedu ka ọgwụ si alụ ọrụ iwe mara ajụ ya. Ọgwụ ahụ iji egwọta akpụ ka ị were na-hypnotize people. Ị chọrọ ka mmadụ ghara ịmazi onwe ya wee gụọ ego nye gị. Ọ ihe ọ chọrọ ka onye chọrọ ome. Ị chọrọ ka mmadụ ghara ime onwe ya. Ihe ọbụla ị gwara onye a ka o mee site n'ụzọ dị etu a ịgwọ gị asị ọgwụ. Because what you are sending out is you want to hypnotize the person. It's not as if you are praying for favor and likeness. Because ọ bụrụ na ị na-ekpe ebere ka mmadụ na-afụ gị n'anya ka ihe ọma na-emere gị, you are appealing to the entities of powers ndị na-eweta ihe ọma dịka osi Igbadijere na mmụọ ndị ọzọ ndị na-eweta ihe ọma. It's their own to judge whether truly do you deserve this. Because nke ahụ dị iche, you are appealing to the mother nature. Biko ihe na-eto ahụ ihe dị mkpa. Then ha wee a na-deserve ihe na-ayọ. Deserve ọha nwa ga-eji aka ha grantia ya wish by imetụ onye ya emere ụdatị n'aka. Ọ bụgo na biznes ka ị na-eme, ha nwere ike ị na-akpọta kọstọma ịfụ ka ya mmadụ ga-esi na-egwu. Ịfụ na nke a follow normal natural process because you are earning and reaping what you sow. But the ogwu is the other way around. They want to reap what you did not sow. Are you not a thief? Yes. In spirituality, ihe chọrọ ịkọ to corners. And that woman, there is so many dangers in spiritual cutting corners. So mgbe ị na-asị ka ije gwọọ ọgwụ ego, ihe na-achọ ime bụ na chọrọ ifolo natural laws that governs universe in attracting wealth. Echefukwala na mmụọ na-afụ maka ego is called Momo. Yes. Or spirit of Momo. Then for you to attract the spirit of Momo, you have to, whatever you sow you reap. You have to know how to
sow and reap, and how to attract that spirit of money. When spirit of money is around you, money will come. But you don't need to force it to step on toes to take what rightly belongs to others in order to be rich. Don't pull another person down to clamp. So when you are doing all these things, you are patronizing them. You want to take what, you want to reap what you did not plant. Therefore, that is the sin behind it. So mgbe anyị gwọrọ ọgwụ abụ ọgwụ ga-eme ka ị na-ehiberize mmadụ. Ọ bụrụ na iwe na-eme biznes na-agwọrọ Okeite, ọ nwere onye ibiri aha kredit, then isieta na-ese ego ma ọ na-elụrụ ụlọ ndị bi na ya adịghị, ha na-agba mbọ nwa na-eri maka na ya projecting them iji ọkọchị pawa na ike ọjọọ ahụ wee na-amanipulate ha. Ifuru ihe wee bụ na ya. But I can tell you that one day one could go market no return. You know why? One day those people that you patronize that are under the chain of your evil bondage, one day some of them will realize who they really are. Some of them will come across more more cry for help. Then the divine justice will set in. When divine justice set in and say enough is enough. Now, Mama, I have cried so much. Now, and the entities of powers, no have a job. Then after mother nabu, well your case. Well down on they will start to set them free. And when they start to set them free, all the entanglement, all the chains will be broken. Therefore, those things you want, immortal, he will pay for those things. Therefore, nemesis will start. And when he can either not work at yourself, or no money, or no money, or no one related to you. If not, why you should avoid evil. Echefukara, no ogwu na agwọrọ maka ego n'egwe. Mgbe ị na-enye ihe niile ị na-enye ọba, ị na-enye ezi, ị na-enye so many things, it's growing. And echefukara na ya bụ ọgwụ agwọrọ bute. Mana chefugo na onye begodo nwe ya nwunye obefrochi. Ị chọrọ ka o follow normal natural process. Maka na ọ bụrụ na ị chọrọ ifolo normal natural process, ihe ị ga-eme wee mekwa chi gị, mekwa ndị ichie, mee ụdọ wute ezumezu nwanne gị na-asụ, mekwa ahụ maka na ha bụ na-atụta ego. Imekwa ihe ndị a, udo obi ga-adị, chidimma ga-adị. Ị na-enecha vidiyo tụsara ya ndị mmadụ. Echi ịnweta nkụzi anyị na-akụzi kwa ụbọchị n'Ugochi tubelu na temple. Dịka onye mgbasa ozi jee na YouTube Ugochi tubelu oraifite bụ afọ ihe nweta na YouTube. Na Facebook bụ Ugochi tubelu oraifite. Ọ bụrụ na ị chọrọ ka agbara gị afa mmiri ma ọ rụọ ọrụ mmụọ na send the message 0805 7837 672. Ogbuefi Ugochi tubelu oraifite bụ afa m. Ya gasịa.